Chairman House Committee on Health, Honorable Tony Ahuike, ekwupụtago adịm njikere ya nke ndị ụlọ omeiwu nke steeti Ikwalite Amuma Ahuike na steeti ya maka ezi ọlụ. Onye taga anyị bụ Imanechi Gbata nọ na ụlọ omeiwu anyị mere ka mata na Honorable Ahuike mere ka mata nke ogo ha jere njem nlekọta ha na executive director, ndị officers in charge na ndị directors, focal persons na ụlọ Ahuike Prima dịka ha nwere ọgbakọ n'ụlọ omeiwu nke steeti ya ka anyị kọrọ gị ka o si wee gaa. Dịka ya bụ onye omebe iwu siri kọwaa na ya bụ nzukọ bụ ka e wee neba anya na ọrụ ndị ahụike nke ntakịrị na-arụ n'iji fụ na ebumnobi aka na-achị steeti a banyere ya bụ ọnọdụ ahụike bụ nke na-amị ezi mkpụrụ. Ọ kelekwere ya bụ ụlọ ọrụ ndị primary health care maka agbam mbọ ha n'efu na steeti a na-aga n'iru ma kọwaa na ya bụ kọmitii ga na-agba mbọ efu na ọnọdụ gbasara ha bụ nke ha ga-eneba anya nke ọma site n'ụlọ ọrụ omeiwu na steeti a. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.